Where is the mother-in-law? Tell me a joke. Tell me about no. You cannot see the lady. Dancing the water. Yes. Mommy, wait. See. Now you may be a room far. Come back. Thank you. Mommy, wait now, let them pass first. Cheru. Yes, I want to Thank you very much. Italy le bike chuku. Lẹ́nu wà bẹ́ẹ̀ kọ́ ọ̀nà àbíá. Ṣílẹ̀ mẹ́ma jùlọ fọ́ ìlú. Bíbẹ̀ ó jẹ́ kí ní bàbá jẹ́ iye bí ẹ jí lò. Alánà ìyá àṣẹ̀bí kúrò àlà. Wọ́n sí wọ́n jẹ́ wọ́n wẹ̀. Ọkọ̀ ọ̀dọ̀. Ihe na-eme n'obodo Enugu. Anyị dara nleta nwada. Emefe na agara nleta nwada. Ndebe anyị na-aja na adetewe oge. Adetewe oge na-ebute ọbụ. Adabawa oge na-ebodo ụlọ. Anyị na-ekele ndị mmadụ jenara ndị otu mama ya. Eze wee na-asobi n'azụ. Nwunye ejide ọkụ. Look at me now. Good.
Yes, for that's what he's saying. That is the place that put it in the Let's go.